Ụmụalụ bụ oge 20 bi efu mgbe ụka na-eje anọ under age. Unu eme very big mistake. Ụmụ Alọba na-eje anọ under age. Lapụrụ ụmụaka ka agata secondary school gaa university. Ọ bụrụ ife obere nwoke secondary school pụta ịrọsa je na ị na-anụ ya. Time shall come mgbe daddy ga-asị na idisi igbo ya na mgbe ọ nọbụ na onweghị ihe ọma, mgbe ihe ọ ga na-agba n'iro, ee, anya gị ga-akwụ ntị gị. Mgbe ọ ga-ebido gbawa n'iro, anya gị ga-akwụ ntị gị, because ọ ga-asị na ọ maghị ihe mgbe ị nụrụ ya. Ọ bụkwa na obere nwa na bidolawa amụ bụ na ọ maghị ihe. O nwekwa ihe dị iche. Age numbers matters. Mmadụ ole ka ọ yigo? How many heartbreak ka o nwego experience ya? Oruzie echi na ọsị na onwekwu ihe ọma na mgbe ị ga-anụ ọrụ onwere ihe ọma ọjọọ sịkpụta gị. Will you keep Otu mgbe anyị feel na ya amaghị ihe na ọlawaga amụ na onweghị ihe ọma, bro, uche m ga-adị ahụ. Fonu a na-eje anọ under age, uche m ga-adị ya. Only you. Ndị niile m ga-abịa, anyị ga-eme meeting ya. This thing have to stop ka ọ dị m. You are not a bastard.